Arrange the world. Lily Brooks, Prince Alvin, Khadija. Even na kona video I like it. That is it. The only way, the truth, na life I will get that AI. If you go by internet, if you go by technology, oh yeah, who's on his young and also on a partner, if you are someone I got you, but what I go, that's how I got to say, I never was saying a balanced diet, with 6 classes of food. Then you have like, if you are saying carbohydrate, vitamin, one of them as you leave, I go my issue. Balanced diet, or not credit a lot. Can I hear? It does not know to get that for 2 million naira. Well, I want that day complain on this in our room. See, guy. Okay, I'm not asking my good look. Oh, yeah, balanced diet. Yeah, even that, the dread of our work gives you also more. Boy, that I'm going to use you. Somewhere after I think I'm going to use you. Because you are going to keep for the room. Okay, I was only wanted to be low. Why that's why I'm going to do. You went to another hand. Say, I'm not Jesus. I'm not open up. I'm not going to make up. I'm not going to do the guy. I'm not going to come on. Sit up right over all right. I don't know. He's in Coca. Jesus. Jesus is the way, the truth and the life. No one come and do it. Jesus, the truth and the life. There is no other way. Enough is enough. Enough is enough. I want to watch the video. I will on a channel line can watch ya. I want to feel me. Na agba miale. When them can feel very difficult, you share my video. Why are you difficult? You will the video post to your WhatsApp groups. Eko sa fiagaro. Okwa link ke ga agbanye dia. The man okwu anwe no nwe power. O nwe mkpụrụ obi n'idile inu the truth. Facebook I believe, TikTok believe. All contact you when they determine would if I na akwata na side again. Well, video we galon dia na fa need no maliva na ekwu. Otu again wa tete no la ka fa nwa we ike tete no la. Try ya mesia video, you share the video. Try ya no balloon. You know deprive people information dem ba. Abone da bia my program. O nwere many things ịma na amụta because o nwere nke ịma already. Ndị ọzọ dị o nwesịkwa ndị ọzọ ị nwere ike ịmata mana fa ama agwa ife ngwa anyị. Okwu nna agwa gị bụ okwu nwere weight because ọ na-abụkarị okwu from the ancient world. Ancient world mean no from the past. I've always tried to bring the past into the present. Can they knock it away for the picture of life of an Afro? That's what you already can name it for men and too much. Or if standing for bringing your past. What tell you, Kefia, Ki will compare Ebe no na, Imam or the favorable. You will any cause to rejoice. Kobu Inajo, how has it come to this now? Nakone mevam nanya. Oya buna onye di 35 years ijelo na show non Mirage. Can I boss to balloon? Stupid people. Onye di 35 years. Kedu ife iche na funeral? Owe na that man in a lon lawyer boy back agafe. Mad people everywhere.
nwanne welu vidio na-atụsalụ ndị mmadụ afa ga na-anụ the truth ka mmadụ mara aka nne ya from aka ekpe atara ego m napụta ndị a many souls ndị ekele agbụ na-anatụfe ego every Sunday at least kịta afa na-ezu ike Sunday onwezi onye na-akpụrụ ha even ikro boot jee gbaa bọọlụ sef heaven ya like ya karịa ije donala n'ụlọ ụka a na-akọrọ gị ofu akụkọ maka ije gbaa bọọlụ exercise ndụ ga-eto ogologo ka ị nwee ike bie achieve ihe ahụ bụ ebumnobi God ebe ị nọ na ị ga-eme ka 120 ka ọ n'ịma na exercise na-agbatị ndụ on Sunday ka ị kwesịrị iji ya mana iji ajebe ụka enene ụlọ abụọ afụ onye ka mma fan idiri ide anụ the truth ka fa na-ekuni nke nwa afọ anụgo anya compare eziokwu ka agwa enwe aka ihe esisi na ama bụ nwa Chineke eluzie na be Chineke nwee nke ọ laikiri iche ọ bụ na mbụ nwa Chineke nke na-abụrụ nwa Chineke anyị bụ ụmụ Chineke ka ezi ka mmadụ esi pụta na-ekele m otu a Jizọs si ekele m odebe adịrọ ya bụ ndị nna anyị akọrọ ụdị nkọ eli ya anyị nche niile bụ ụmụ Chineke mpa anyị bụ mpa anyị onwe nwa ga-asị na bifo anyị anata mpa anyị ife n'ọnya nwa adịghị akọ ife ahụ nkọgheri ife nwere na ala Igbo bụ ohu mmụọ na nnụ mmụọ enwe anyị ofu mmụọ ọbụla a na-ehu ya ihu ruru ya nke na-eri ọkụkọ ojii eje enye ọkụkọ ojii nke na-eri ọkụkọ ọcha enye ọkụkọ ọcha onye ọbụla nwere nke na-asụ ya mana ha nche niile nọ n'ime mmụọ a ohu mmụọ na nnụ mmụọ ha ma onwe ha sineti and rep the executives ọ ife a na-akụ ka ife ndị nna ife akọrọ anyị ebe a na-akọ ebe na-akụ so a na-emepe anya gị na-afụ many things now ife na-ewu ụfọdụ ndị mmadụ iwe bụ na I like justice mana asafụ na ya ebe interest fadị bụ ife butere anyị na this program this night a na-like ka ekwu eziokwu kpọọ fact like ndị na-abịa my program mana ebe a na-ese okwu bụ olu kwere ana na saịdị nke ahụ interest ya dị iweje ọnụ ebe ahụ bụrụ onye ọjọọ efu na onye a adịba deeply rooted na onye dịgoro deeply rooted na ọ na-open up ka mmadụ kwuo ife bụ uche ihetago nwekwa onye Afrịka ụwa nwere onye Olise bi n'igwe anya na-ada afụ mmụọ ifefe a dị iche na ife anyị na-eme ife anyị ji eweta ife ochie bụ eweta ya ka ị compare with nke mara oge enwelu purity na ndụ mmadụ chest na ndụ mmadụ compare to the generation efulu onwe n'ime ya. If I wasn't living in the past akala m eweta ya omenala amaka omenala bụ etu ndị si eme ife anwa ndị nna anyị fa na-eme anyị solu ọbara fa wee gbadosie enye okwu ike fa agalịa afụfụ kafata mana fa ebere gbaa kama ihe ebe gbaa a ga-eme sure na the next person ya bụ ọnụlube ịnụ ube na nwanne gị na-ebe ọnụlube agba n'ọsọ etu a ka esi initiate enya ya ka nji wee like ya their ways ụmụazị na-aghọtara ekwuo ọnụlube ụmụazị kịta amụ bụ ndị Igbo amụsị na obodo dị iche iche ife fama bụ pia ife ọ bụ pia imagine ebe nwa amụrụ onye nwa dị 20 years na amụ na Lagos ihe ọma bụ ube ọma bụ pia ọma na ube dị ịbụa na-enwe nke bụ mmadụ iti otiti mmadụ ebe akwa mmadụ ikwusa mmadụ ịmago ya ka eji mgbe onwe ga-asị onye fụlụ m bebe nye ọ fụlụ m na-ebe anya mmiri akọkwana ya n'anya
nya bụ onye fụrụ m kịta obido gị ịba akwa gịnị na-eti brezie gaba ube ibeku ibe akwa ntiku onye nwa so isi onye Yoruba jụọ onye gịnị ka onye a na-ekwu ọ ga-atranslate ya mana ife ọ ga-eji translate ya bụ ube nke pia ife nji metalụ nke aka ịghọta baịbụl ebunye gị ndị translate baịbụl we are not perfect ife fa translate nye gị inotu rhyme mana ọ na ọ dakwara anaka nke a eweli ya nye gị kpata njisi gị na ife edele gị n'akwụkwọ a na ịma aghọtasị ya ana ozuru oke. That's why you need ka focus all your attention na the ways of your fathers. Ndị bụ na father akụ asịrị onwe onye nwee time ijekwu mmadụ bịa ka ije kpere chi anyị onye ọbụla nwee chi nke ebe abeghị ịma ka ihe esi na-ekpere ya mana ọ na-abeghị ebukweni ya pụta n'ama obodo ọbụla wepụtara special place iche bụ na enwezi eri ya mmemme a na-eme abịa ebe a imechi naba ebe a ya ka ị na-abịa everyday ị na-enye anya efu nke ahụ mgbe onye ọbụla na-amaghị the business ya na nke kịta a na-eje awe ara n'ofu ụlọ anụ gbaa ya efisi ebe a ka a ga-anọ n'agha ego niile iji amaneji ndụ enwe first fruit harvest nke the month iji wee dị ndụ wee bata the new month ya akwe nke weekly ị ga-agbọ ndị chọrọ rapid success in their life miracle na ndị otu ị ga-abịa ndị a ga-ekpere ekpere na mmanụ ha ndị mmanụ ha gwụrụ agwụ ya bụ igo new goya olive oil ndị nke apụta ndị na-achọ di ga-apụta a ga-akwụ ụgwọ ndị na-achọ nwaanyị ga-apụta a ga-akwụ ụgwọ ndị Barcelona Madrid meriri ụbọchị a Madrid ga-abịa ịkwụ ụgwọ Man U emeri ya nke ị ga-abịa ịkwụ ụgwọ etu a ka esi ya the week a ga-enwe ndị di ha nwụrụ a ga-agbọcha that same week a ga-enwe ndị a ga-erejista ịba na youth ma ọkwa na nwefe dị aṅa anọ n'ụka ị ga-agbọ onwe ife na anyị afụgo etu ndị a si wee yata obi ndị be anyị wee nesị anyị feme mpa anyị wee sị mba na anyị ga-echenji ya ụfọdụ ka na-agba wọl na ama echenji ya these same people bụ ndị bụ Mazi Nnamdi Kanu's apologists ndị na-afọ ya na na-emegbu ya emegbu ya na-eme Mazi Nnamdi Kanu this that and that and that so onye a weje ọrụ na Nnamdi Kanu i wee kọwara onye a na-enwekwa ife a na-akpọ justice and justice must prevail over onye ọbụla they are found guilty in any way. And o nwere okwu eji qualify ya na ọ na-abịa ikpe ma agba ohuru ikpe ma agba na ife bụ agba ohuru fa bụ okwu Igbo otu a ndọ na ebe a the last thing ga-eme ebe dance to your tune ife na ebe a bụ na ife mee na ife mfụ na etu nsifu ya ọ bụ na your argument kugbuo my own sharp anyị na-ekwu okwu na ihe ndị mmadụ na-eche concerning Mazi Nnamdi Kanu enweghị ka ije nụọ mmadụ ọgụ n'okwuru uche ya concerning Mazi Nnamdi Kanu ekwuru okwu Jesus Christ Christians mgbe onwe ka isi anụ ọgụ dị ya so gịnị na-emezi ọ bụrụ na ife ilu na ife anyị na-ekwu na ọ dabatara ife ị ga-emela anyị bụ ịkpọọ nọmba ịmapụta anyị na-aga ekwuo ikwu ife bụ uche gị inye anyị date as far as you know na from 2016 or 2017 or 2018 na your observation concerning the movement bụ IPOB concerning the ban over concerning mkpụrụ akpọrọ Mazi Nnamdi Kanu concerning the court case etu esi apụta the court appearances concerning the complaint ọ na-enye concerning ife ọ rapụ on the ground iputu anyị right onye gosi na ebo memba na-enwe ihe ị na-eme and mba niile ahụ na-aba onye ji akpọ anyị sabụ
not the justified. Anya piri eba. Onwere ihe dị ya. Now, when ndị na-akọwa na Mazi Nnamdi Kanu na federal government maọkwanụ na gọọmenti nyere ya na-asị ya ka e negotiate ya sign akwụkwọ dị na akwụkwọ dị na ka ọ pụba na Mazi Nnamdi Kanu ekwere asign dị akwụkwọ. Now, ife a bụ rumors. I don't think no onwe ejere ebe ahụ ma ọkwanụ ụfọdụ na-eclaim na lawyer ya kwuru ife dị na. Well, what one I got to near because it can be this, it can also be that. Now, I will well some the IPOB believe na that in Bezio. Now, Obuna Mazi Nnamdi Kanu, that conditions. Like I'm a good now, where condition again, Yanabro Yara Pufa Basalu Biafra again. Wish him. Na ọ bụrụ na ekwuru ya nwa amaala ka ịsaịn ya ife ọma na-eji like ịsaịn ya bụ na ndị otu ya ga-afụ ya n'ọsabụ na ọ nara gị ego na kpuo akwa ị na-adị ihe na-ekwu ndị otu ya ga-asịkwa ya n'ọsabụ ka ọ bụ na ọ nara gị ego which ịmakwa na already na-enwego break away arm of IPOB ndị break away na-eme ihe a na-eme tọnụ na abuse ndị nke nọ ana after ka ebulu Mazi Nnamdi Kanu a na-agbawa ya ndị nke a na ndị a some members IPOB apụọ join autopilot oge akwa IPOB a na-akọwalụ gị na onwere ihe na-eme na ha na-eso okwu na-agwa ha na anyị ma na unu nwere internal crisis pasị gị na asị fokwu ụmụnne anyị na-achọ justice tọnụ na-ekpuchi asị na-asị asị iche iche a na-epoint ya out asị na ebo enemy Nnamdi Kanu enemy na mụ pointere out ihe ikwu ma ihe ị na-eme na-adịrọ mma mana ị chọrọ justice ọ bụrụ ka esi eme ya ọ bụ na enyere Mazi Nnamdi Kanu such option ọ ya ekwe mana ị nwere ike m sị na ọ bụ na ọmụ ana m ekwelụ ka m pụtagodo na ọ mpụtazie nọrọ ebe a anya na-ekwu onwe onye mmemit o jere m vidio na nje ọfụmụ in person anyị ekwuo enwe ife bụ proxy ka anyị kwuo face to face ọ na-adị more convincing than mgbe m nọ somewhere na-akpọ call maka afụgo m onye mmadụ akpọgo mmadụ na fon onye a na-agwa ya mecha akpọchi gị agara dị bizi ebe nọ ọma na onye na-akpọ ya na-enye anyị so bịa ka anyị kwue mgbe ahụ nọ prezent o nwere ife ọ na-eme danụ o nwere ike nọrọ ebe na-akpọ onye asị gị na ya dị bizi emecha ka ọkpọchi gị ị na-anwụ n'ime ebe a so enwere m ike m wee ne ya anya from that angle na ọ bụkwa m na mma saịnụkwa highest na-ekwukwe na betrayal which na o mee ya ọ danyekwa na that raf wazuru ike ọ cast that time o so cast ya raf wazuru ike yaga kparịa dị man maka na dị man wụ ndị mazọb naanị nwụtọkọ bụkwa na ọwụtọkọ ọva awụtọkọ some of you na-amara ihe that time onye akpatara na ije n'ụdị take time know as you dey talk o nwere ndị fugolu o nwere ndị bụ na by 2005 as e dey hot 2004 2003 2002 ha na-ekule ezi like ha na-esmel ya hot n'aka ndị mazọb wazuru ike abụrụ pawa a na-eze ya ka eze gịnị ọ na-apawa chere tout wuchiko enu na tout nna agwago tout chene ya ihe onofuru bụ era Mazi Nnamdi Kanu ụnụ afọ a nke onye eni mgbe aka n'ogodo analog mgbe anyị ọ dị ka asị na ya esi ya mgbe anyị na-efeziri analog aka oge a ife eji ama onye na-emebe ọfụma bụ na ị ga-enwerịrị jeneretọ a na-akpọ pass by neighbor ya era na-agwa gị mgbe mazụ ọgwụ dị ị ga na-ajụ ka ị na-eyuzuzi ele pak
ma ka afọ ga ya ndị a gburu na-alụ jenereto normal jenereto ịma ọ dị a ka ị na-afụzi n'ime na-afụ soundproof oge a na-agwa gị ife ji ama ebi gị bụ onye nwụrụ da jenereto ka ịghọta dị generation na-agwa gị so nwoke anyị ekogide ịkpa niile o koro mechaa jụọ oyi na kpuo oge gọọmenti bịa kpụrụ ya e buru ya na oje nga na etu ya nna na-esi bụrụ Nnamdi Kanu na emere ya ife anyị siri ka m na-enye gị o nwere ya kụziri ndị propaganda erika they no go tell you truth ọsọ ebe a ka a na-agwa gị eziokwu onye e buru ya gọọmenti kuchiri di man koria oje zaba ụgba dịrị ya eti ya n'ime big time ọ nọ n'ebe a ghọtagodu na onye eji n'aka amara ọgụ na dịmana apụta debekwa ahụ na aka na-emekwa ihe a na-eme amanụ amansi na nwoke a ọ na-achọkwa ezie discharge men and by that time nga niile dị na the federation ndị mazọ atụkesichara ha ije na Kebbi steeti efu ndị mazọ ije na Nasarawa nke a dị nso kedu ndị agụrụ ndị north east Bauchi ụmụ obodo ahụ ijesi ebe efu n'ime nga edebesi ụmụazị banyị ụfọdụ bụ ndị ka gbachara nkwụ ọfụ ụfọdụ bụ ndị ngwaahịa ka jos bata eburu ha n'elu nya ọ mazi ya ka esi lee ahịa ahụ ụfọdụ nọrọ ebe a 10 years eketụ ya na-agwa gị ọ bụrụ na amụrụ 2000 na-egekwa ntị ọ bụrụ na amụrụ ihe 2000 ihe dị kịta bụ 25 years ihe niile anyị na-ekwu onwe ihe ị ga-ama n'ime ya so ọ bụrụ na ịdị 25 years kịta na-eklem na ịma too much na-ebu nke IPOB asị gị n'ọsụlụ mana oge anyị na-ekirigodo detail na ịka na-aṅụ ala ọ bụrụ na ịdị 30 years ihe aghọta ihe a na-akọ like na amụrụ 95 ọsọ bụ bidoro mgbe ka dị 4 years sef 4-5 years so by then enweghị ya na-akọ even nwa dị 10 years cannot ọmụghị ya na-akọ tu a nọ na-asị na Cameroon na a na-eme ọmụghị ya na-ekwu you know ọ dị 10 years kịta ya ọ na-anụ afa Nnamdi Kanu o nwe ihe ọma Nnamdi Kanu umewu oge Nnamdi Kanu dị active physical which was 10 years ago 11 years ago 2014 Nnamdi Kanu dị active 2015 ọ dị ezigbo active ekoria n'elu oje nga jekwa anya 2 years nna dịka na-ekwu ife ọ bụrụ na ị chọrọ ịkọlụ in inwe eto ịkọlụ in 08167787008 ịkpọ anyị na this number elebata asa 2015 oge ekolu Mazi Nnamdi Kanu koria n'elu nwoke ka dịkwa active so ọ baa n'ime lacha anya 2 years mgbe ahụ nọ n'ime ka a na-eje okwu ya na-eme negotiations politics emegide ya asị na onye ga-anarị ya na be court na adị ekwu okwu release na eweta igbe okwu ọnụ ya bụ okwu federal government ọ bụrụ okwu ofu onye involve enwere chief attorney of the federation enwere attorney general then nwee chief of justice so ọ bụrụ obele ije ka a nọ n'elu ya anarị ya bail by ndị provide they meet up with the bail demands like Senator Abaribe ọsọ ya nụchalụ mgbe a na ebe ndị a niile ebe elu Mazi Nnamdi Kanu pụta so ọ na-ejekwa court ya mbọsị court oje along the line ọ ka nwee court case before that day ndị amị abịa gbaa egbe na be Nnamdi Kanu anarie ọ kụchakwazi 1 year later because ife a mezi 2017 ndị eburuje chita chinyere ya na bie di man narie
ọzọ afụzi 2018 ọsọ fesi ebe afụzi abụ n'Israel ọ pụtazi ọ bụzi the same Nnamdi Kanu nke anyị ma before ọ bụzi ya nke anụnwa anọ kịta anyị adịbachi ọnọ ya no matter what ya nwekwara ike ịbụ nke arụra maka for some time na ana m ene ntị Maazị Nnamdi Kanu na court ntị abụọ ntị Nnamdi Kanu biko ọ na-enotis ba ntị Nnamdi Kanu na ya na-ebunye ya obu ihe niile mere eme m wee nwee ike adị anyị abịa ebe iwe ma ịkọ ọnụ ọ bụrụ na ịgbara ihe na-ekwu abụghị eziokwu ịkpọrọ mba ịpụta ma request ya ịpụta n'iru akwụkwọ deela anyị ozi na ị chọrọ ịpụta so na apart from ntị ya Nnamdi Kanu anyị ma before ode ekpuru anyị ya anụnwa mana nke anyị fụzi Nnamdi Kanu na Jerusalem okpuzi okpu ndị raba anyị tụkọrọ ya mara na ndị arụọla Maazị Nnamdi Kanu ebe Nigeria zoo ndị ahụ ji eburu Nnamdi Kanu bịa agbagbusi ndị mmadụ eburu ya jee rụọ arụgharị ọzọ nke ọzọ arụ ya na-ekpu okpu buru okpu na-asị isi jee na wọọlụ jejebe aka kedu ihe enye anyị Israeli nke enyere anyị bụ Israeli Nnamdi Kanu ka anyị nwere mbụ Maazị wee butere anyị raba anyị ndị je kechi ebutere anyị ogwe ihe gbara afọ na Naịjirịa etu ya ka esi jee Sudan jee butere anyị Buhari ọrụ nke Sudan akụọ ha ejee na Niger jee butere anyị ọzọ nke a bịa dị yọngụ karịsịa mana nke a rụrụ bupute kịta ọ na-afụ ya na isi ya niile agba ya niile na-achazi white jee nene Nnamdi Kanu 4 years ago original Nnamdi Kanu nene nke anọ kịta bụ na afụ ihe dị iche nke a nụnwa arụrụ arụ na aja ya niile na-acha white efu ya ọ bụrụ original Nnamdi Kanu mma ikpe a ga-afụ isi ya mee nke arụrụ kịta apụta ọ chụfụsichara lọya niile ama na-ejiri wepụta ịmara a na-ekwu na-ata amụ ụlọ anya aghọta na ihe a na-ekwu nwere ike ịbụ eziokwu. Kedu onye nọ na dis situation Nnamdi Kanu nọ ya chụfụsi lọya a na-ekwu abụkwa nọ San Agabi original ndị ochie nwa ya bụ Tinubu ji ikwu okwu dị aṅa cheta na onye a mgbe ya nwa aka na-agụgodo na Chicago University onye a bụrụgo agara ka nga dị na lọya na Naịjirịa iyetego kekwe enwego ka esi maakị ya na ofu airport ma ọ bụ JF Kennedy ọ bụ na Miami ọ bụ na Okija maybe emit go somewhere activities akụ back in the days so now enwere ike Tinubu na ya ma na onye a na asị ka negotiate mana na achụfụsie n'onye ọ dịka script edere ede ka a na art ka ihe na-eme ka ebe somebody na-azụ ụdị ụgbọ a na-anọkọta si ka ya werezi aka ya defend bụ onwe asị ya ngwa defend ya okwuo na enwe case anyị na-ene onye ọmakwu ihe ọ na-eme na anyị na-eluzu ukwe dis matter okwuo na enwe case ihe niile ọ kpụrụ akpọ in fact ihe ọ na-ekwuzi m n'ebe a na nke otu Naijiria enwe power self try ya nye enwe case to answer after all onwe ya o mere anyị na-asị ọ bụzikwa Nnamdi Kanu maka anyị ga-anọ na-eche na onye a ga-adara judiciary dorie ọ dịkwa ka okwufa ịmana mgbe anyị a sị na anwa metụ Nnamdi Kanu aka anyị amụ Naijiria ọkụ nke a nnafe ekwu efe ka nsi wetu onu so na-ekwu nke ebe ikpe ya amaghị anyị ewetunata onu wee na-ekwu o nwere mgbe ọ sị
ya eje Abuja anyị ga-eji isi nna anyị ukwu bụ ha nata anyị etie na at some point a na-echezi bụ ka anyị ji afụ isi enwere many things ndị akwụ ha ya eme nwa nke ha mere eme a na-ete you eto o wegosie ife okwu before mana emere ya eme. So now anyị na-ene Maazị Nnamdi Kanu ka ọ dị serious with this case. Ihe ọ na-ekwudebe bụ na ọnwa ndị ga-atara ya ọ matalụ weda ma ejeje tara ya dị n'ebe ọ bụgo na-atara ya ebe a ya ma awụ akwụ chenjiz oke amara ya na-ekpe si na-ekpe mana ọ bụrụ ngị nwe ihe na-ekwu ka ị natagodu beelu na ọka esi eme ya naragodu beelu pụtaba ya bụ politikal situation a eghepụtazie n'ile wee na-ekwu ọbaghị uru na ekpebere ikpe a convict ego a ga-esentensị gị and to convict you now o nwere some questions a ga-ajụ nwesị ihe a ga-eweta as evidence may defend ya. Many people will go case na court mana ha dị guilty mana ego one ka ha ji kedu ihe ha menwuru onye ka ha ma mere ya okwu atọ nọ a na-esi so many ways ya ka ha ji wee bụrụ lawyers nke kpegidere kpee federal cases nọ na wee bụrụ san o nwere ihe ọ na-eme nke nwere n'ọhọ na ya ije emeriri ya na atụ ọgụ nga atụzi ego nga mgbe a na-ekwuzi okwu na ka ya ga-eme ya ka ya ga-eme ya ka ya ga-eme ya anyị nwere ike chena eziokwu before you know it anyị ama afụzi enwere ike nke Israel a na-aga agbagharịbakwa ebe a chọba ọzọ ya nwere ike before then ọ bụrụ fine boy ya one day fine boy aghọ maka onu ha abụọ yi enwekwa n'ife ama na alụ alụ n'ụwa anyị na-eche na ndị ọcha na ọ bụrụ sọ ha na-eme ya ndị be anyị na-emekwa ya nwere ihe na-adịrọ possible na ọ bụrụ na ịma na ebe onye anyị and chọrọ ijoin na this program no nwere anything you want to contribute you can now call in ka anyị ga-ege ntị n'onu itinke na ọkpụkpụ Nnamdi Kanu kwuru n'ụkwụ ya ka ya fendi onwe ya ị na-efi na Nnamdi Kanu ga-azọpụta nwa onwe ya na this ije o take the best decision ka jeje defend onwe ya hapụzi iji ndị lawyers ọ dị ka ọ bụ oji defend onwe ya by himself seeing that na ọ bụrụ a lawyer ọ dị ka Nnamdi Kanu ọ ga-prevail ọ dị ka just ka ya win with this strategy. These are the places in chọọ ka ị nebe anya so you can now make your contribution ebe ọ bụla a na-eme program a ga-adịgide serious ọgwụ bụrụ anaba anọ n'ụdị a ebe ndị na-eme bụ anyị mekwa nwa obere anyị achịrị ọchị ọ common fact ka anyị na-eme ebe a so otu a na-ajụ gị ajụjụ ọ bụrụ na ife ino nwere ife ịchọ ịcontribute a sị na mos na Maazị Nnamdi Kanu mee nke ama nke ọzọ ife ya bụ bịa ịmalife bụ uche gị itinyela anyị ya etu a ka anyị si consider mmadụ reasonable and wise so ị ga na-adị smart and dị street wise so ka ife bụ your contribution. Do you think na Maazị Nnamdi Kanu stand a chance of escaping the snares of federal government? Ka feel na the route ọ na-aga kịta na the thing ga-eli ya ka mmiri? What do you think about his decisions to stand on his feet and defend himself? We need anybody. What do you think? So let's hear from you. The number to call. You go give the number. Or we're waiting. Or I can go through your comments. Any which way. King Somi, do you want to appear on our program? Good. Anyone that says, I just hope he comes out soon. He made a lot of offensive utterances out of anger, of course. Yes. Omelo some utterances out of iwe. Yes. I nwere ihe na-abụ mmadụ nwere mgbe mmadụ ga-ekwukarị okwu a get bazie better of him. O nwere ike ime ọ dị too emotional kwuo okwu na-adịrọ mma. Mana ife melụ a smart man bụ that you don't just spit it out, you chew it first. You ga-chew go to the okwu before you spit it out.
ya bụ eji kpatara eji asị mmadụ na ọ na-adịba political na everything. Yes, you need to be diplomatic no matter whatever title ị nyere onwe gị. Ị ga na-read in between the lines ka ị wee nwee ike nọrọkwa on the safe side until you achieve that your goal. Enwekwara n'ife Igbo ji wee bụrụ Igbo. That's why after everything, if the uniqueness of Igbo-ness, through your actions, this thing is what made other tribes to love Nnamdi Igbo. That is Nnamdi Igbo. Many people who have lived before us, those ones that brought us here. So their character, even many people are amazed. That's why they welcomed us today. I am about the offsprings of those people they knew. They welcomed our people, our ancestors. They welcomed them long ago when we were not even here. So today we were welcomed is because of what they know, or what they know about our ancestors, not what they believe. You see, they know them to be industrious. They know them to be hardworking and smart. They know them for their artistry, mastery of arts and everything, even in medicine, science, productivity. They are there. So today I know this carried away over nothing. Here we're located about emotional beings. And then whenever I serve justice, and there were the emotions there. Man, only back actually emotions, everything, everywhere. Yake me carry the kita. Na with hope they will forgive. Imagine a young man sleeping with his own cousin, knowing fully well we are cousins. He's still sleeping with her. I'm not telling you of a man that is 25. I'm telling you of a man of 40 years who couldn't hold himself. Is that the Igbo-ness? These are the people who are becoming those elders in the nearest future, like in the 10 years or 20 years to come. They'll become those elders, people that will take over the affairs of the community issues. Yes, those ones, out of them, Kagame President General, Secretary General of the community. Man, not stupid idiots, Nabagote. People who now marry and are grounded to the ways of their ancestors, who are not even smart just because they can speak English. Or if I am a breed. Who will always stand, I personally, I will always stand to oppose anything no one are grounded to in the Bible. Nwere onye Igbo na-abụ ka na-achọje na-ada abụọ katọ n'anya n'azụ. Even ị na-anya efu na ndị Igbo ndị nọlụ before us, even up until this millennium, o nwere any of them na-anọ n'Ilo agba Christmas. Iwu ka ọ bụ you must come home. Ihe ọ pụtara bụ eje ana. Na ije na luxurious mgbe a ihe afụ ndị na-eje ana bụ isi ije na moto fa. Nya ife a bụ dia moto. Eje ana bụ isi ije. Ije biri ịnata. Ọ nke jelu na-anara ana ka mmadụ kọrọ ọnụ si ya, onye ejebeli jelu nọ, onye ejebeli jelu nọ, onye ejebeli jelu nọ, onye ejebeli jelu nọ, onye ejebeli jelu nọ. Ịmụrụ dị egwu akụcha ya, o nwekwara onye kuniri kụọ nke ya na-asị nga n'obodo amụrụ m, maka ọ dị ka agwa ya na ebe a bụrụ ebe nne ya. O mechazie o wee na-ekwu na ya ga n'obodo amụrụ ya mgbe o ji wee ghọta. That is the Igbo man. Ọ na-eje ọ na-anata. Igbo nke enwe kịta, some of the PGs enwe, most of them gbara ọsọ n'obodo. Father anata for 10 years afro fa n'obodo, for 15 years afro fa n'obodo. Go and make your research. Those the Igbos enwe now. So when I'm telling you things, I'm try to balance your mindset. Can balance ya you what it toward before you join one and get kita ki we nwee ike nweta ezigbo result. Ma ọ bụ na ibu idiot ọ dị ekwe ga join. Ịda aghọtachi ihe a na-eme. Ụwa anyị bi n'ime ya, n'Igbo anyị bi n'ime ya kịta dị vulnerable than all the before.
ndị mbụ biri out of love, ndị mbụ nye out of generosity, ndị mbụ adịghị ebi animosity, kama o jee chọọ ndị ga-abịa kpere ikpe. Hence eji agba ọjị gbapụrụ ndị obodo, ije gba ọjị jee wepụ ya na be ọkpala unu. Ị na-eme ya bụ ka etiri unu ọnụ, ka esetụrụ ọlụ gị na onye a, because o nwere ike ịtara gị ka unu setụrụ onye okwerọ, iwe ji ebe ya na ka onye ọbụla bịa tinye ọnụ ka edozielu gị na onye a ka unu dịkwa na mma n'obodo ebe ọ dịghị nsogbu. Na ndị nke kịta di na nwunye kwugharị ọnụ ejebe high court, ebe kịta generation nọ kịta nwaanyị na-eklem na moto nke a moto ọ na-ejiri ọbịa from benna ya na ya ga-ebe nye ya moto nye ụlọ ka emezie gịnị asọ nwoke. Generation anọ na they are not understanding ihe a na-eme. Ifu that in the nearest future this Igbo ahụ anyị na-eklem awaipụ ọnya, ndị Igbo Jamaica join with nke ndị Guinea wekpotekwuo ndị nke Brazil na ndị Lagos achịkọ ọnya, Igbo agatọkọ. Ee, ngakpọtụrụ anyị n'ekwentị ma ọ bụrụ na ị chọrọ ka ịbanye n'ebe a na-eme 08167787008. That's the number you can call. I repeat the number again, 08167787001. That's the number you can call to tune in or to feature in this our calling program. All we are discussing tonight is concerning even Menabai. Do you think Mazi Nnamdi Kanu can scale through by defending himself? Ka ị na-afịa ka ife ọ na-akpọ kịta ka ya defend onwe ya na trap ka o trap onwe ya down, or no nwere ndị na-enye ya wrong advice which will backfire tomorrow, and we wouldn't want to see Mazi Nnamdi Kanu convicted in this ongoing trial. You got to go. You heard. I heard you are against MNK. You are here now. You might not know if ever I heard. You are here now listening to me, so you know if I'm against Mazi Nnamdi Kanu or if I'm for. It's good in never. So whatever you heard doesn't count. Now what counts is what you are seeing and what you are hearing me say. So do you think that Mazi Nnamdi Kanu stands a chance of scaling through, or that he could be convicted because of his decision to stand trial defending himself? Do you think he has the wherewithal? Do you think he has the knowledge, the capacity to win against the federal government of Nigeria? Okay, feature. So we are waiting for your call. We are waiting for your call. Obukara Chibeze, I just repeated the number so you can call us now. Look, Chimeze says Nnamdi Kanu is the only Igbo man who doesn't make mistakes. He is even wiser than God. He is the only Messiah and Igbo. Confused generations. Generations that prefer lies than truth. Generations that prefer lies than truth. Generations that believes in fallacy instead of facing the reality. Cursed generation. It's not Babylon. Okay. We said appeal court has discharged all the case against him. Yes. Yeah, they did. Before the DSS came again and came up with their charges, or police rather. So we know all that. We are talking of now. What now? He's facing trial. We are no longer talking about when the case was, when the appeal court discharged the matter. Where are they now? Can they write a letter?
They can write a letter addressing the judge handling this matter and say, hey, look, we have done this, we have done that. But you see, it's impossible. So Mazi Nnamdi Kanu is still standing trials, bordering on treason, bordering on terror and so many other things. Or they will call Yanwa Kwesiri stand and they defend onwe. And we're confident because of the people up on Alpha, they gave witness here. Like the present governors and the past governors, or even ministers, they up on Alpha. Or any hope that Mazi Nnamdi Kanu will get through in this ongoing trial. So call us and tell us what you think. So Gaddafi say what he does in Anibo, we judge him with his bingos, IP, ESM. Okay. Furthermore, okay, Princess Chubu say, how can they negotiate with a man under lock or something like that? Lock, and then you will negotiate with a free man. Anyhow, I guess negotiate. Yeah. Negotiation the good. If it na for ndị Igbo na aghọtara ana mma na-eme ka unu malia. Ọ bụrụ na ị chọrọ ije ọgụ, kwado dị ọgụ akwado. Ọgụ ada achọkwa ya mma. Na-egekwa ntị. Ịchọ ije ọgụ kwado ya ọfụma. Ada achọ ọgụ mma. Edon Okorosi, Oga, we know you very well. You are a chameleon. You can change anytime, any moment. You and Ijele and others are the same thing. But know it, he who laughs last, laughs the best. Internet, don't forget. Did you ever imagine na a situation na? Okay, I can teach you from a feeder. Can be done. You can change anytime. You and the jelly and others. So others need a boy gang up. Nya na I gang up. Okay. And actually now because of your predicament. From this your statement, I like the fact ne mega accept name a predicament. You may accept that anybody will be a victim at any time. Maka na onwe mgbe idebere onwe gị n'ịdị untouchable. O nwere oge ọ bụ ngị nwa na-achị. Ụwa na-eme ntụgharị na somebody else na-achị. Ewe n'iwe. Ha kpọna mmadụ aja afa. Onye chi abụ chameleon, ya bụrụ chameleon ya. Chameleon bụ anụmanụ. Ọ nọ n'ime ọfịa, agụ nọkwa n'ime ọfịa. O nwere nọchiri ibi ụzọ. Agụ asị ya chameleon echenji na kọlịa. Ọ nọ na survive onwe ya. Efukwa na ụmụ anụmanụ ndị ọzọkwa na-efilikwe na ha nwere sense too much. A na-erikwe ha, ọ bụkwa chameleon a riri ha. Inene chameleon ahụ, ine ya anya ọfụma, ị ga-afụ the uniqueness dị na ya. Na enwere anụ ọzọ nwere ike ime ya. Ya ka o ji wee karịsịa. Ọ na-enye gị different colors na add glory to nature. Onwa nke o produce na adịrọ in existence. Ihe ọ bụ na chameleon wepụtara bụ ife na-eme exist. O move from a spot to another spot. Or try to adapt to that place for fear of being eaten because na ọ ga-agba iche. Ọkwa nke agwa gị na ya nwere the ability to adapt in any place of onwe ya. That's why o ji wee change it to brown. Olu ebe white na owepụta, olu ebe nke a na owepụta. Obiri ndụ ya bie ya ọfụma, onwe anụmanụ ọ nọchiri ụzọ. Obiri ndụ ya ọfụma. Ruo today, ọ nọ in existence. Onwe onye wipe nwụrụ ya. So ọ bụ na ị na-read the full meaning into nature, ma ọkwa n'ihe ọbụla na-eme, ị ga na-eji ụwa na-aka ọnụ na-anụ ọgụ. Ịkpọ mmadụ names, na ọ bụ chameleon o mere ya na ọ bụ a bad animal.
na ọ bụ chameleon onwe ka o si bụrụ a threat to other animals mana ọ dị to na-destroy your mentality ka iji afụ onye ọbụla nọ on a different view na ọ bụ a bad person and ọ dịrị very easy level something n'enu onye ahụ mana ịchọ aka elebel ọ n'enu nke gị treason ka a na-ekwu okwu ya na unu na-ebe akwa na onye ọbụla abịa tinye aka ka ekwube okwu ya. That is the problem ị nwere, gosi that na your sense fọrọ ofu nkwanye ọkụ ma ugbo ịbụọ a ga-akwanye ya ọkụ ka ọ wee gbagote. Chameleon na-enwe mbọsị ọ bịara si Nnamdi Kanu na ọ bụrụ na ime ihe a na onwe ihe a na-ekwu nwere isi planụ niile o mere Chameleon na-abịa ebe o mere plan ahụ mgbe ọ na-anara glory Chameleon na-abịa nọchieri ụzọ ọ na-azakwa ụgbọ ya afọ amụ ihe gbasara gị na Chameleon ka ife ilu na onwe ihe na-eme n'ime ọhịa na Chameleon na-enwe right i-discuss ihe na-eme na n'ime ọhịa o soro ndị ọzọ nọ. All animals are equal as long as anyị Igbo dị concerned anyị nche niile bụ the animals and anyị dị equal. Onye ọbụla nweto ikwu ka o si dịrị ya ana ịma ọkụ onye a ma ịkparị onye a aba uru maka ị na-akparị m ntọọnụ o weta iwe mkparịkwa ya ọchiaman mkparịkwa ya ị na-abakwa mba ka ị na-akparịrị m ịchọ ka ụmụ be mkparịa gị ihe agbaniwu ọ dị ebe a ma nsị ha gbaa gị wọ nsịfa gbaa gị wọ ọhịa akparịa gị wee ije na under your comment section na ị na-afụgodu ị na-confirm. Ihe a niile bụ ihe anyị na-atrai ka anyị decolonize ya mind unu. Ihe anyị na-fight bụ ka anyị decolonize ya your mind ka ị bido chebe echiche ka mmadụ so that ị ga-emenwu being used avoid. Most of the things ị na-aṅụrụ today bụ ife build on fallacy. Onye nwee vision, onye nwee long sight nwere ihe ọ na-afụ, nke nwa nwee short sight na-ada afụ. Ihe ọ bụla echuru dị ike n'ike ị ga-enwerịrị ya problem. Today, they produce na speed cars. I na-enjoy that speed cars. Mana ị na-anya efu na ndị na-anya ya da last. So ọ na short in life ndị mmadụ. Ọ bụrụ na ọ ka o gbuo ndị nwa nwe dị moto ọ ka nke a dị iche nọ na ị ga-ejezi jee kuburu enwe ebe eje ịdaịrị tanka bụ fuel onwuru ọkụ gbaa more than 2,000 people. Ihe na-akwaghị ihe soro na ahụ eje konyeta onye ọzọ. So anyị ncha niile nọ n'ime ọhịa abụ a n'Igbo akpọrọ ya zoo. Anyị nwere equal right i-discuss ihe na-eme n'ime ebe anyị nọ. Anyị wee fụ anyị afụ gị ebe ị nọ ọnọdụ ga na-ewute anyị mana anyị chetakwa na ihe tiri gị n'ọnọdụ a o nwere onye ị ga-eblame ma ọ sị na you no go show face for you. O nwere onye a ga-eblame. So ekwela ka ọ bụrụ na uche nke gị karịrị uche onye ọzọ. Oge ahụ ị nọ na-achị na-eme ka o si dị gị mma o nwere ndị ọ na-ewute. Anyị Igbo enwe mgbe o ji sị gị na ọrịa ọgụ. Anyị Igbo enweba mgbe ọ kpọrọ ọgụ sị gị na na-eme ya nke anọ gị ya nụrụ ya ọgụ. Ọ dịghị adọrọ. Anyị Igbo dị enough ịgbala onwe ya ọgụ. Anyị Igbo prevent go many things from happening to you mgbe ị na-alahụ ụla you didn't know. Eme ụdị forces na-agagharị n'anyasị. Eme ihe na-emenụ a prevent flood enu flood a na-abụrụ maka anyị Igbo. Nenenya anyị Igbo ji aka ya na-anụrụ onwe ya ọgụ. Na anwụ na-achagbusi ndị mmadụ na-eme nke abụrụ maka anyị Igbo. O protectịrị ya ka o ji wee debe gị na east ka mgbe ahụ anyanwụ na-awanite ka ị ga-enjoy ya mgbe ahụ o ji acha yaga ọ gafee n'ebe ị nọ o jee chaba ndị ọzọ. O protectịrị gị ọ sịrị gị na ọrịa ọgụ ihe ọbụla ị na-eme ebe out of your own selfishness. Anyị Igbo na-emere onwe ya afa ọ karịrị ihe ị na-eche na ọ bụ. Cool down. Agba na oke speed. Igba oke speed ọ ga-ebute ọnwụ. Ihe ọbụla ị ga-eme ị ga-akpawu ya mma. Nene ihe ọ ga-result. Onye kpọburu n'ehihie ka nna agwụ ya sị ya
ọ na Nnamdi Kanu amarọ na mgbe ọ na-eprovide ndị a kokoma a ga-eji wee na ọ na-eche ndị ụmụ nwaanyị anyị awa mothers nche ọ gbatakwara ya n'uche kedu ka esi ya manage nwee gbaa in case ọ bụrụ na ya nwụrụ na this struggle. Ọ ife a ka onye ọcha ji ka anyị mma ọ ga-ebu ụzọ gbakọcha ife a niile. That's why na ọrụ afịa iwu mekọta na ị ga-afụ parking lot, iwu mekọta na a ga-enwerịrị fire truck dị available bụ na mgbe ọbụla akpọrọ ya ọza ana ọ ga-eme ekishon na onwere bọtịn bụ na apị ha na onye ọbụla ga-anụrịrị ya ihe ya sị na ịnụghị ya. Ọ ga-ebu ụzọ tinye the preventive measures, all the precautionary measures ga-adịdị ya. Ọ kwadoro ya akwado mana nke nwa ide akwado nke ga-akwado na ka emebegodu a ka ọ na-abụ emebezie aka atọ na ya mmadụ. ị na-aghọta ihe nna agwa gị? Onye Igbo ada planụ long term ife ga-abụ gee ntị. Ọ si na-ege ntị ka nna akọwali asị m gị oge Nnamdi Kanu fọmụrụ ESN afọmụrụ ESN onwe government funding kama no individual funding ma organization fund onwe ha egote equipment nya bụ isi ha egbe fine. Ha na-arụ dị loyal na-discharge their duty ka isi wee chọọ ya mana ị kwesịrị ịjụzi onwe gị. O nwere si na mee protest mgbe ọ si ha buru igwe onye gwa gị mụnwa na-eprotest mụnwa na-ekwuru okwu mgbe afọ ọmụrụ datin mbụ mụnwa anyị ma na ịmara m ọfụma na you don't know me well. So ọ jụkwara ajụjụ si in case na ọ mechiri ihe mee ya echi na ya nọzi ndụ kedu ka esi ya ama na-eji ihe a niile enyelụ ndị a ka ọ bụ bikos n'ikwuo na-asị na Somalia ya ka ebe a mma ọ ka ebido Somalia a na be anyị nke esi n'ọzi ya ihe na-eme mebezie. Ọ bụrụ ibido ihe nọ ịkọntrol ihe ahụ o nwere mgbe o ya eruo ịkwụsị ya afịara arụ. O nwere mgbe ọ na-eru asị ka a kọntrol bezie ya which mere na Libya onye ọbụla fụrụ ya kpatala egbe ji wee ju everywhere gangster ma ndị na-eburu mmadụ ihe niile a na-eme na Libya edubatakwa ha edubata ka e wee tọpụlụ gọọmenti Gaddafi. After much he endizi afịa arụ etu esi dubata ndị bụ ihe Boko Haram he stopzi afịa arụ. Ọ bụ mbido bụ problem metago amesi mgbe agwa ụnụ sigdat na mmadụ high tension ọ bụ na ịchọzi ịnọ na this program m ga-ablọkụ ga-ablọkụ ịghọtago blọking ka m ga-ablọkụ gị. Etu a blọkụ gị na ọ ka alụghị mmanụ ka ije zuo ike ebe ọ bụ na ebe na-achalenji m ebe a inwegonu problem jekwa chọta akaụntụ ọzọ ka ị wee join ha iji weta akaụntụ ọzọ wee join anyị ikwukwe nonsense I block you. Ị ga-ama ihe mana ọ bụrụ ọkịta ị ga-ama ihe mana ọ much later do na m afro gị anya mana it's possible na ilubere 20 years. Okay, ka anyị were ife Tony nwanne anyị kwu Tony please ọ sị some of our Igbo brothers are good at condemning people's own point of view. Nnamdi should stop this fight and struggle. His life doesn't worth this for we Igbos. He has a family to take care of. Good. Enwe anwa kwuo udo okwu a asị gị gịnị ka ị na-akọ ka ị na-akpọ di ya na aga ma ife bụ freedom fighters. It's your freedom fight. Bhutan
the worst bụ na ụmụ anụmanụ jeje abalị ọbụla gbagoro n'ike ofu ngwongwo agadi nwaanyị ike gwugoro obilive n'ọhịa bụ mkpa ya n'ọhịa ji ya n'ọrụ mana ofu ya na ofu agadi nwaanyị dina n'elu bed anụmanụ ndị ahụ ha da abata Nigeria abata from year to year you no go see them ndị elefugoro ndị nọ n'obodo ọkụ na-enwu na-eji asị gị na ebe ahụ ya there is no electricity ọ ha nwa bụ ndị na-adị abịa eme ụmụ rubbish comment elukwe ngị nwe anụmanụ efe odịghị join ha because you can't use your senses. Ekwuo n'anya mbụ ya na-akpọ n'ụlọ jee zuo ike onwe onye si ụmụ ọrịa onwe onye na-anwụrụ apịa na onwe onye na-egbu anyị ana Igbo na mmiri onwe ya afa anyị dị safe ebe anyị nọ Fulani nnọọ ya eburu egbe bakwuo ana Igbo nnọọ ndị Igbo anyị azụta nye onwe ha mana onye Fulani ọ dịghị adị apọsị mgbe aka ya amụ ihe bụ ana Igbo ụmụazị na-afụtabeghị ya ka m ji agwa gị ka m gwakwa gị again 20 years ago ka m kọọlụ gị ihe mere na Ọnịcha 20 years ago ka anyị nọkọta one day Osubri luxurious nnabata na ana Igbo natala Ọnịcha egburisicha dị driver isi sef moto ive juputere ya bụ ndị nwụrụ anwụ ndị ugwu kechiri ndị be anyị gbusisi onye nke wee nyara ya wee nata ozugbo ndị be anyị fụziri ya ozugbo ndị be anyị fụrụ ya dịga rịpọtụ FMN ọga emechiri main market ozugbo onye ọbụla akpụọ mma mụnwa ebe m nọ oge news abata anọ m na St. Andrews Odakpu anọ m between St. Andrews and Sacred Heart by that Ozomagala Junction ka m na-agbagote ife a dịka Wednesday enwere ekpere Wednesday ebe a ka m na-agbagote nna mfụ onye ebu na enu ọkada ọ dịka onye a collapse onye nke ọzọ anọgide ya n'azụ a na-aga na wondazi gịnị na-eme oge a na-agwa gị onwe machine a na-akpọ hijack eji agba ọkada den so hijack ya mapụta one guy na-anya detain onye ọbụla amụ ya so the guy heluo mwe heluo ya njụ aka ihe na-emezi ọsị nwanne na na-akpụkwa na-akpụ mma kịta na memman njụ a gị na-emezi onyetu ndị brief nsi ebe atọ na head ba memman ero na ọgbọ mma agwụgo guys agbajugo na ọgbọ mma ndị mma ọgbọ mma mere mma available onye ọbụla eburu mma o bidogo onwe onye akpọrọ meeting bịa ka anyị mee ihe a onwe ife a na-akpọ unity of purpose onye ọbụla apụta ebido ọrụ n'okwe by Kanu Street ebe a ka ọrụ malitere n'ime na onwe ndị ugwu na-eme bridi change ebe and ịmana from there to mosque dị na Bida Road n'ofu ntụọkpa n'enu ndị ugwu n'enu kwa ha nwe ogbe a niile bụ ndị ugwu Hausa nwe ya ebe a ka enwe Haruna Street n'Ọnịcha ebe a na-agwa nke ọzọ si ya bụ Sokoto Road nke ọzọ bụ Bida Road ke na Bida bụrụ ana Igbo Bida bụrụ na Kogi steeti ka ọ bụ Benue side a ka enwe Bida ka efu ndị nwe ebe a ka ọzọ bụ Sokoto ịmazi ebe Sokoto dị ka ọzọ bụ Haruna ebe a ka enwe Suberu ogbe a niile ebe ogbe ndị Hausa so ndị Igbo abakwu ebe a ebe anyị mabata fege ha na-abata ete ha nọ Somali ha nọ Creek ha nọ Niger na-agbagosi ebijekwuo na Jordan Fania etu a even now ị na-eje side that sports club ogbe a niile ya afọ ebe a na-ele ụdọ fanwa ndị ugwu fanwa ji egbe a niile n'Ọnịcha be anyị mana ka o si dị ebu okay nwanne anyị Solomon si I was at Egerton coming home from school that day ị na-afụ na ihe m na-agwa gị bụ pịọ m na-agwa gị a na-confirm rụ gị ozugbo
ndị agwa gị abụ na ịchọ ịjụ ajụjụ ka ị mara ebe ị ga-eje ịjụ ajụjụ. Ọ bụ na ịma ebe egetin bụ ebe a na-enwetakarị moto na Nsugbe. Ọ dị by Vein Road South Junction, enweta egetin by Old Market Road na ebe a ka ya nwa bi that year mgbe ya na menụ mabalụ ebe ndị ugwu nọ a na-asafa ka na-asa gị a na-eghe ebe mmadụ kịrịkịrị anwụrụ a na-asụ enye ọda ndị that baras dị na n'Ọnịcha ese ndị amị ozugbo ndị amị ala ndị ebe a ife ndị amị land ebu ka ha safeguard ya ndị ugwu nọ dị ya, so ha nwa adọ ego moto and ịma ndị Igbo na-edevelopụzi ebe onwe nnukwu plaza a na-alụ that time dị ya ọ skeleton ka ọ ka bụ mana edekisi gị ya. So ndị Hausa agbaala ọsọ gbagosie n'elu ebe a ọntị ndị amị abịazi ha esizi ebe a na-amatuzi maka aja eji alụ na nke matuo dị ya, ndị amị eti ya na moto otu a ka ndị amị si wee save ụfọdụ grupu a. na oge ahịa a na-eme ọgba ewu na head bridge, ọ ndị Hausa ji head bridge niile mgbe ahụ ebe a ka a na-ele ewu. A bịara ebe a ha gbara ọsọ egbu ndị egburu egbu kpụkọsie ewu niile onye ọbụla ekere ewu. na ife nna achọ ka mmetalụ gị aka bụ na onwe onye akpọrọ m ndị Igbo ọset ya na ole jirigo kịta ndị Igbo onye n'oyibi anya ọmara nna let's defend ka anyị chụọ ndị a ife ka mma akọwakwalụ gị ife mee that same day. Oge menu si head bridge na-anata oge ahụ ebi na Osomali Street na Fege by Creek Road ebe a ka menu gbakọjuru duto na ndị Hausa bi ebe a, ndị anyị na ha bi face to face bụ ndị Hausa throughout, mana etiego ha n'ụgbọ across ha soro ụgbọ gafee Asaba. Ndị nke ọzọ fọrọ afọ batasị be ndị Igbo ezosie ha n'ime ụlọ dị ya, ịghọtago ka efu ka ndị Igbo si dị. Ndị Igbo enweghị ike isu ha imi, ndị Igbo zosiri ha dị ya. Onwe onye Igbo chọrọ ka ewesi ọbara na bịa ma ọ gbuo ya onye ọma ezobechakwara ha ruo abalị ha pụtasị ya gafee Asaba. So ife nna akọrọ gị bụ that na ifu ka ndị Igbo si unite ya, ma that same day ka some boys one boy na ebe a baa akwa si n'ezienu ya na-eme na nwanne ya for nothing na nwanne ya nọkwa na nkịsị na prison na-anwụ dị ya bebe akwa ebe a ka anọ ofu ya sị na anyị na-aga nkịsị na onye ọbụla ebe a ka esi tọn ọ gaba nkịsị prison etiwa ya send guys apụsta jụọ ajụjụ omedị dịka nna atụ asị. Emecha gọọmenti na-ayọ ndị gbara ọsọ ha nachiyata a ga-emere ha nke abịa nka iya iyo ikekwe ụfọdụ eko na-ezite years ojisi ike nweta opportunity esi anachiyata. Ọ nwekwa ndị nachite nwa ndị na-ekwere anachite. So ife ọbụla nna gwa gị na-enye gị deti na-eke osime ya ka m ji agwa gị sị na onye apụta ma agwa ya nna forget ya ndị a ha chịkpọ ụsabụ ha kpọọ ụsabụ were ndụ gị mere ihe ha chịkpọ ụsabụ ha kpọọ ụsabụ were ndụ gị mere ihe hapụ ndị a. Mgbe ndị Fulani bịa na ha bụ igbu anyị don't worry, anyị na-ekwe onwe anyị anya anyị ga-edefend, anyị ga-achụ ha ga-achụ nwa anyị ihe onwe ka ha bịa ife dị ka mkpọ gbuchaa mmadụ na ebe ka isi anan anyị ga-eti mkpu enwere na n'ịntanetị a na-eme a na-agba ya n'ọkụ ozugbo echebiri gị n'ụzọ anyị si ana you don't go fit escape. Ị ga-anani ịbịa Anambra ko ebe ka esi ana Enugu na-eche gị and Enugu ahụ bụrụ sọ ihe niile mekiri ọpụ Enugu abụdari sef ndị jiri many people bụ Enugu today na-claim Enugu abụdari original Enugu sef. O nwere ndị a mụrụ dị ya since 1940 something mgbe a na-egwu koolu n'Enugu sabụrụgo Enugu etu ọ bụ na esi ebe a ka ha mụrụ ụmụ ha zụọ ụmụ ha eto papa ha nwụọ ndị nke a na-anwụsị ụmụ ha generation ha bụ Enugu. Amara na ebiri abịa gbuo mmadụ na Anambra weta rịpọtụ ị na-agbadata Enugu ha nwa afọ gbachite ego nkịtị na idogofe igo kwa mechin ka ị ga-eji bata motosaịkụl ka ị ga-eji bata bịa na iwe ma na ụzọ anyị batara bụ ndị obodo onwe ya ama apịa nwee niile ebe a
anwụrụ na anyị hapụ ya anyị chọrọ ka ịdị ndụ onye anwụna ibi efuna ihe ebi ndụ Nnamdi Kanu pụta anyị gwa gaa ya gwa ya akụpụ ihe a na-ekwu na-asị ya bịa ka e negotieti na ọ jụrụ ajụ ọ ga-ejekwa inegotieti ya pụta ihe niile na-asị maka gịnị ka eji na-ekwu ngwụkwa nke dịrị dị ije ebe a lahụ ya 1 week ịghọtago onwe a nke ya eje lahụ 1 week dị ya mana ha chọrọ ka ọ nọrọ ebe a ka ọ nwụọ ndị enemies good okay I mean even Van Road South good when I work is 2006 I was schooling in Metu then I follow make movement ọ na-agụ na Metu mgbe that 2006 ife ame kwefu date mkpọrọ signal 20 years ago or 2006 we nwere ike na-asị 20 years bụ 2005 aha agwụ na agwụ ọ fọzụzụ ya 3 months anyị abaghịkwa that even na kori ọnụ so o nwere ike ọ dị ebe 90 days away from that age m kwuru so efere ya mgbe ihe a mere even before then 1982 emere boys oye crime gbagote wee n'Ọnịcha mgbe ahụ ọ dị one day na-etinye boys oye onye ọbụla eburu mma buru osisi aba chụba ndị ohi gbube ha egbugidere ha gbuo ha yaga yetago ama obi boys ka ọ bụ metụ ama obi boys metụ ma ịkpọ ya na plastik gịnị ka a na-eme na ama obi ọ plastik ka a na-ele dị ya so metụ ama obi boys ndị plastik boys ya Ọnịcha tọkwa n'ụtọ ee enwe mgbe Ọnịcha na-atọ ụtọ chaa enwe ụdị ụlọ dị si n'Ọnịcha mgbe o nwere aka ndị ọcha aka dịkwa ya mgbe o nwere ụlọ ejicha gravel wee lụcha mgbe ahụ n'Ọnịcha o nwere patan o bucha windo dị anya like fege edizaịn kwara ya ọfụma mgbe ahụ Wall Street ya ndị ọcha na-eme hapụrụ ndị anyị nke a ya bụ egbu n'iwe street nke ndị ọcha ya naghị arịọ dị ka Start Young Street Basden Street o nwere ụdị afọ ya na olu nke anyị ya nụ egbu n'iwe street ndị Igbo so anyị nwere any color ọ dị mma otu a ka anyị si wee fụ the program n'abalị a ọ na-adịzi ka mmụọ ndị a na-arụzi oyi na-aga n'ihu ozi onye n'ime ike okwu so nwanne m ihe mfụ bụ na chances Mazi Nnamdi Kanu scaling through as onye na-edefend onwe ya the chances adịsịrọkwa clear to me the chances adịrọ clear to me I don't think no a good advice si Nnamdi Kanu drop all his legal team yotago oh my God Nnamdi Kanu may have a lot of things to say. Mana ọ bụla na-ekwu nwere time eji ekwu ya. O nwere some strong ife nwere ị ga-edekwa bịa enwe nwaanyị na-ewepụta ya na-amonitor ụzọ ihe a na-aga ị na-amonitor ụzọ ọ na-aga anyị mara ndị anụnwa ndị gị na ha na-ekpe ndị anụnwa aga go through cases malụ the tradition of the country malụ ka ha si eme ha ma how to gbuola
because ha ga-side step ihe ọbụla nwere ike lead to ibonite that part. They will hold it against you. So if you're in a court, you don't need to bring it up. Like when it no objection, my lord, that the defendant should stop the video no objection sustained. Wahala, how much are you in now? How much? Those judges now, some of them are in a high profile cases, nothing less than. If you make the 1 year san, you how many cases you get win before you now qualify able san. We got a high court judge. You can't call into this program from that. I'm going to number to call. Up on that line. Yes. Ibrian is one of them. Also, the figure was English colony, American quarters too. Maybe American quarters in Bar. Etu akọọdị jee pụọ obi lane o nwe ụdị ụlọ ị ga-afụsị ọ dịka ebe ndị teachers bi ịmago ndị ọrụ oyibo na asị nga kpọrọ this line ịma abanyenwu na this program with line ị na-akpọ enye gị number to call. If you want to call us on WhatsApp, you use 0816 ọ bụrụ South African number 0816-778-7008. With this number you can call in. You want to go? Ịbata American quarters oge a jee lụọ CPS police station Ozala Road. Ịpụtagodo Ozala Road back in those days efu ka ebe a niile si maa mma ma agbakọba park ogbe a niile wee jee pụzia GRA edozili Ọnịcha nya plan ọya ọfụma mana ndị be anyị mgbe aka be anyị ji wee baa ebe niile mebisie ijezie Fege today na ije Fege ị na-ajụ what is happening here. What is happening here? Oh, somebody. I didn't know. One ebe I never tell any single. Thank you for your time. I'll go your comments. Okay, I got forgot tomorrow. I have a lot of sharp.